Good morning, sir. Good afternoon, sir. That MC, good afternoon. Oh, good morning. Yombo give you back. Sir? Yombo give you back. Yombo give you back. Yes, sir. Yes, sir. A better for interview. Yes, I'll be on for interview. Come on, how line you ever have any work. Yes, sir. Then came out more for an arm. Lonely na Jakashile is a lonely in this face. Let her wish you are more Mogahiana. You get out, does he got Unana no partner when you're not no me, give me for what? Can he wish you more than Emogamo? You will keep mean for once. Take your guy, I beg your mamma. Yombo give you back. Yes, sir. Yes, or we English call we which the Tabago. You might be say, Boom. Boom, maybe ever. a therefore, I've done 25 years. get a can. Nailas in Lagos State. I've been one Imo State. In a lazo. Yes, I'm not Nima. I'm a la afias. That is dry fish. Come on, how I may back up and you have war. Yes, sir. In Ganiru Megan. Yes, sir. I had it. Mesa Machuku. Aniche. But if you get the one I get last one. Okay, sir. I'm a long one, sir. To area. Okay, sir. I send get to area, get progeny fareka ball. To area get pro. When you answer me. Okay, sir. To area. Puro. Imagine case at to area get pro. And Matuari Otum. To forget to area what to area we warned about. To area get pro. Okay. That front. That ball had not a jack. Jack is about motor. That would have fun, okay? Okay, sir. Jack motor. Why, yes. I got all our former had. I think I told my young no. If they have a faculty, they have this year 40. May have a jacket, Jamali 911, you give young Gabia at much. Only a month. Gangachi got you. When I go Quelle na Cambo, let him Gangachi at got you. It's my leg. To quite get no to actually West Pan, I Gangacha for supplement.
onye akpa obi. Nne gị na nna gị ha dị ndụ? Mba, ka dị ndụ. Mma m dị ndụ, mpa m anwụ. Ndo nna ndo. Gịnị gburu nna gị? Amụrụ m afọ ọ hụrụ mgbe m dị obere. Oke, ma onye nna gị wụ? Ya, ọ nwụrụ anwụ ndị obere. Ndo nna ndo ndo ndo. Orphanage daughter, nwa na-enwe nna na-ama nna. Iwe onye ebe? Ahụ mmadụ Imo steeti arọ ndị Izọgụ. Ebe na-arọ ndị Izọgụ? Ndị amazi ikpe akwụ. Ele ebe ọ na-amazi ikpe akpụ? Ọ nọ na ọnda ide atọ. Ị marala nri echi? Yes, sir. Ị nwere ahụ ushi? Mba, nwa ọkwara Chukwu ajụ. Ele nke wụ mba o. Ị hụla nwaanyị na-ere azụ ahụ ya na-aga na-eshi azụ azụ? Jesi enwe ha ahụ ushi. Ị hụla nwaanyị reghị azụ n'ahịa ahụ ya na-eshi azụ? Ị nwere ahụ ushi? Jesi mba. Ị ga-ekwu eziokwu na mmadụ agwabeghị m ishi azụ azụ. Ọ bụ na m nọ na shop ka m na-adị esi azụ mana m use apron. Mana nnọta ụlọ nsọ alụ adịghị m esi isi. Mba, asa m eze n'ụtụtụ sakwa alụ. Mana eje m nge mesara eze bansa. Onye akpa obi ajụ nge mesara eze. Hokogan ajụga nge mesara eze. Hem jụrụ gị ma ọnụ gọ na-eshi uche Hokogan. Biko gbaghara. Ụmụ nwoke ole tarala gị? Atụrụ 5 kamgbe m ji mara ihe gbasara nwoke 5. Gbawa aha ụmụ nwoke tarala gị. First person break in Philip Bafia. Second person Ebuka. Third person he find. The fourth person Emma. Then the last person Chidozie. Atala gị na boot moto mbụ ka ọ na-azụ switch moto? Mba, atabeghị m n'ime moto mbụ. Ọ n'ime ụlọ. Ị rụọla ọrụ ọgbanje mbụ? Mba. Ị dị aṅa amụ? Yes. How many minutes or how many hours ka ị na-anọ na-enwe amụ? No, just 2 minutes or 3 minutes. Ọnwa amụ 2 minutes. Ihe ọdịda ọ na-adọ gị? Mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị sọsọ ụmụ nwaanyị 3. Ụmụ nwaanyị 3 anọ n'ezinụlọ nne gị na nna gị, nwanne nke ara agbagha? Mba. Ị ji aṅụ shisha?
Mba. Iji anya anwụ. Mba. Ị ga-enye load mkpu ime. Ouch. Ị ga-enye load mkpu ime. Got watch it here. Ouch. Oh, pụtazie. Ouch. Genotype ọgọ. Amara m genotype. Okay, ị ga-aga ụlọ ọgwụ mara genotype gị mana blood group gị. Ọ dị oke mkpa ka ị ghara ime mistake gị nweta nwoke ọ ga-awụ gị na ya nọrọ na-amụ ihe. Ị na-aghọta ihe m na-agwa gị? Ọ dị oke mkpa ị ghara ịmụbata nwa ị ga-amụ n'ụwa gị na ya atawa nwoke ahụ abịa gị na ya atawa ahụhụ n'ihi nwa ị mụrụ. Ị na-aghọta? Otu isi agbaga mbọ arịga azụ n'ahịa gbaa mbọ ka ị mara health status gị. Ịnụ? Congrats. Ngwa kpọọ nọmba gị. 081 05. Ọwa nọmba gị gaa na-ele ma ọmụ a ka ị na-enye nọmba. Okay, 081 05 36 22 31. 081 05 36. Enyi aga na ọjị nga ọwụ nga emegewe bil azụ nga ibere abịa ime usara etu. Good afternoon, sir. Let me try mepe. Who be that? Sir, good afternoon. Somebody ebe a. I been no go mumbu izi mbale egusi na echi eki. Isi gini? Somebody ebe a. Di ma ni na-ekwu. Elekwa ebe iji amị ihe mbe. Lewuta mbụ aka ya. Elekwa iji amị ihe mbe. Chere. Mba. Ọ mmebe gị nta. Mba, imebe m. Kwasị mbe na mgbala egwu. Mba, egwu ka m gbara mana ime m interview. Ngwa dowe phone n'ala gị ele azụ. Okay, sir. Ka m dowe phone. Oh. Enyi ala azụ mmara ụkwụ ụdị ihe ma ọ ụkwụ enwe. Mma m ka e bịara bịa ndọ. Bụla azụ. Tọnụ. Eleghị ime gị ihe a iwo nkịta iweligo otu ụkwụ elu. Mba, sir. Tọnụ. Ogige yiri podcast. Ya were fonu. Thank you, sir. Aha gị. Afa m bụ Uchenna Chidiogo. Iwe onye ebe? Abụ m onye Anambra steeti. Mana m bi na Port Harcourt. Ebe na Anambra. Olumba North Local Government ka m bi. Onye Olumba North ka m bi. Ebe na Olumba North. Nanka. Ebe na Nanka. Ifte Nanka. Ịdị afọ ole? Adam 26. Gịnị ka ị na-ahụ? Ana m ele afịa akwa na Port Harcourt. Iji ụmụ ole?
Amụbara m nwa. ịlụbuola di? Mba, anụbara m di. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, agaghị m. Akwa ịma na ihe ọbụla anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ ndị ọzọ niile. Yee, ama m. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 7. Papa gị na mma gị ha dị ndụ? Ee, ha dị ndụ. Nna gị ọwa onye isi nkụka? Mba, mba, mba. Nne gị kwado, nne gị ọwa onye ara? Mba, nne m abụla onye ara. Mma gị o ji agba shọpụ? Mba, mba. Nna gị ọwa onye aṅụrụma? Mba, mba. Ị gbaala akwụla mbụ? Mba, agbabara m. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Mba, emebara m. Akwụkwọ ụdị atọ gị? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Ụmụ nwoke ofu. Kemgbe ị pụtara ụwa ofu nwoke tarala gị? Ma ị ga-eji eziokwu ofe a ga-esi ya afọ? Mba, ma bishọp, m ga-agwa gị eziokwu. Ofu. M ga-agwa gị eziokwu. Onye kụga egwu ahụ ebe ahụ? Ọ dị ka ịchọ ka m butuo oge ebe a. Adịghị m akụ egwu. Ọ bụla m na-akụ egwu. Kedu ụbọchị e kupụrụ? Kedu ụbọchị e kupụrụ? Oge ndị ahụ 22 years. Onye kupụrụ gị ọwa onye NEPA? Mba, onye Anambra steeti kwa. Onye onye tapụrụ gị ọwa gịnị ka ọrụ ha? Ọ nọ into moto pass. Ndị agha ọ nụtara gị? Ọ nọ into moto pass. Ọ na-ele ụmụ ihe moto pass na Ọnịcha. Ga-ewere otele nye onye agha ọnụ ya akụfuo gị. Achọm that touch here. Ka ihe mere na ọlụ gị ebe ọ tapụole gị. Wetu aka n'ọnụ gị. Ebe a tapụole gị, ele ihe mere na ọlụ gị. Ọnọzi obodo anyị. Otele. Onye agha ọnụ. Ị ma nri echi? Ama m nne esi. Ị ji akpa aja otele? Aja otele? Ị ji akpa aja otele? Gị tụwa m aja otele, waje m ka waje gị. M na-akpọ aja otele m. Ị rụọla ọrụ ọgbanje mbụ? Ị rụọla ọrụ ọgbanje? Mba, arụbeghị m. Enwe onye na-ata gị na nrọ? Nwere nwoke na-eji ata gị na nrọ? Mba, enweghị. Ị na-eme ihe ụka ka ihe ọdịnala? M na-eme ihe ụka. Genotype ọghọ? AA. Blood group gị? O plus. Kpọọ nọmba gị, congrats. 081 620 54 994. Ọwụkwa eme gị were otele bọrọ nwoke na WhatsApp. Onye bịaga nọdịrị siriọs bịa mitie gị. Anwakwala anwa bọrọ ya otele. A na ha agwala gị ịtakọchiwele eze okpu yiri rula na nna ha agwala gị ịtakọchiwele eze. Nwoke mekwa gị invite, achọkwala ya aga, ya chọrọ gị bịa ma ọ dịrị siriọs. Thank you.
Good morning, sir. Good morning. No, mboge Good bianca. morning. Yeah. Akwe mani ho wala mere ba na abani wa kwọdụ. Yeah. Nga di ru me we interview. Yeah. Ya were photo gị tewe n'ala gị lara m azụ. Okay. Chineke ekwela ihe ọjọọ. Delilah egbole Samson. Otele Rossana. Bịa. Teke ọwara. Eh? Eh? Sir? Achọm that touch here. Kọrọ phone gị ala azụ. Wepụ aka gị Chineke ama n'ọkụ. Mmadụ niile Chineke ụwa emebidiala nụ. Enyi adewe enye ebe a nyewe onye ebe a. Wepụ aka na ntụ gị pụrụ straight. Ụwa emebiele nụ. Tọnụ a. N'Otele. Ya ga-ama bụrụ ara. Na-ebịa were phone. Nwa she from family of Ngandi Nwara. Ngandi Nwara. Ngandi Nwara. Ara elebi shi buto n'aka nne gị ka ọ sadị mmadụ. Side daddy. Ngandi Nwara family. Iri nwa. Ị mụọla nwa mbụ? Mba. Aha gị? Chinenye nwa. Chinenye nwa onye? Enukola. Enukola, ị dị afọ ole? Adị m 25. Otele Rossana, anaghị ahụ otu a. Eweliwe arụrụ ya arụ. Chukwu nyere ya. Arụrụ ya arụ gị sọ Chukwu ọwụ. Chukwu nyere m. Ka ọ ara BBL. Mba, ọ natural ala. Si ihe a dị ara BBL na ọwụ. Ya Chukwu nyere m. Eweliwe tewe fon ahụ gị jọsụ tewe ya sọmụ ya gị jọsụ kwụrụ. Ọ dị ka maka akwa iyi. Asị gị tewe fon gị kwụrụ. Wepụ aka gị ma wepụ aka gị. Otele Rossana. Enwe bra yi. Mba. Yi bra ya ahụ otu. Chineke akpọla ekwensu ọkụ. Ekwensu gị nwụrịrị taa. Taa ka a ga-eli gị abụ ike gị inwe ege. Ivu ara dị ụta adịbede ịlụrụla. Anụbekwa m. Icheghekwanụ gịnị? Afụbe m ezigbo mmadụ. Oke gị nwachi aka gị ahụra. Mba, adịkwa m ahụ. Ọ fụ ezigbo mmadụ nnụọ. So, para payos como ya shaba ma ọnụ gị wela ọnụ gị azụ dewe ihu gị straight. Evuru ababa Igbo ọnụ gị ahịa bịa kwere m na screen.
na-ekwu na izu ara ihe bụ ọnọdụ ya ga-abụ ya abamọnụ na na-asụ gị onye ebe Abụ m onye Anambra steeti. ebe na Anambra Ekwusigo local gọọmenti. ebe na-ekwusigo Olifite. iji ụmụ ole Ha sị na manụbeghị amụbe m nwa. ewele iwe ara ahụ mere na na-echeta m ihe iti mbụ palọ omele gị mbụ Mba. iji agba akwụla Mba o. ka ihe ị na-arụ Abụ m chef na-emekwa isi. ewo mama put oshi nri ga-esi ewo chef na-eme isi elechewo chef elechewo na-ewo chef na-ewo chef ewo nwaanyị na-eshi nri ite chebịa ga-agbapụta ewo chef dịka agbaghị ọkụ ọwụ na n'iri ka isi ya Eweniwe bishọp. ihe egwere n'anya wogene bụpụ ihe ahụ egwere n'anya Bishọp aka m tinyere ya nwanne nya ọ ya emelụ m alụ ma nwepụ ya. Ọ nọ 1 week nwepụwuzie ya. Enwe m ihe eji ewepụ ya eweniwe. ite eme nwaanyị na nwaanyị Mba. iji alụ ọgụ maka amụ Anụnubekwa m ọgụ maka ya. nne gị na nna gị ha dị ndụ Ee ya. mpa gị ọwụ onye ara Mba. nne gị ọwụ onye ara Mba. iji agba klọb Adị m agba klọb mana agbanugo m once mgbe enyi nwaanyị mee birthday. ebe isi na-anọ ya anyị Anambra steeti. mmadụ ole tarala gị Mmadụ ịtọ. aha ha Ofu bụ Chibuike. Bishọp bụkwa afọ ya. mmadụ ole tarala gị eji akpa aha Igbo ha gị gwawa m na bishọp ụkwa ahụ ya Oke Chibuike. Uchechukwu. Ya na Samuel. ele nga ha na-ata gị ọ na họtel ka ọ na buut moto ka ọ n'ụlọ ha N'ụlọ. ata gị eji akwụ gị ụgwọ ka eji adọs nọ dediketi onwe gị ata gị onye ọbụla gawara onwe ya Ọmụ ga-akwụ ha ụgwọ. Adakwa akwụ ụgwọ ndị enyi m nwoke. ha ji akwụ gị ụgwọ Ada akwụkwọ n'ụgwọ mmemme hukọp. Ada akwụkwọ m ụgwọ. Otele Rossana na ị marala nri echi Ana m esi nri ọfụma. Nri ka m na-esi. ọrịa ọkụkọ meele gị mbụ Eweniwe anụ m ihe kwuru. ọrịa ọkụkọ meele gị mbụ ọrịa ọkụkọ Amakwa m nke bụ ọrịa ọkụkọ. Ama m ya ndị be ka anyị. na-eme ụta na-eme ọkụkọ taa Oke mba o menubekwa m. o mebego Mba. ihe ọdịdị ji atọ gị Mba. iji agụ ụra Mba. ị ga-enye elu dị mkpu ị na-eti Mkpu nwaanyị na-eti. tie mkpu mpere isi mkpu nwaanyị na-eti nọ na-ekwekọta ọnụ tie ya Chineke agba gị ọkụ ụnụ ji ekwekọta ọnụ kwuo okwu mkpu unu ga na-eti ma ụnụ ga-enyo mkpu na ọwụ koral ọwa bụ chọọchị ịbịara nga agwa m sị mkpu ụmụ nwaanyị na-eti mkpu na-eti mpere ka m jụwa n'ebịa ga agwa m ụnụ ji ebe ka eji ekwe ukwe tie mkpu ị na-eti ma enye enyo M na-etiwa. ha esi
Achọm that touch here. You may get call. Asking it every minute. Mkpuneti bụ oh baby. Okay, spell lawyer. Anụ m ikwu. Spell lawyer. Bishop amachakwanụ m Igbo spell. Eje ebe ya n'Igbo gị a, Chineke abụghị ọnụ. Spell other thing itiri here. Okay. Ọgwụla. Genotype group. AS. Blood group group. O plus. Okay, mana dị ka iwu AS. Ịmala ụdị onye ga-awụ ọkpọ gị na fon ya dabara gị n'akwa ya. Ama m. Ngwa kpọọ nọmba gị, congratulations. Kwụrụ ọtọ kpọwa nọmba biko. Bishop ma nọmba m n'ebe a niile ndị mmadụ na-enene m. Ịkpọ nọmba gị, onye kpọrọ gị na fon, ọ wụrụ onye ị chọrọ. Ọ gwa gị ihe ị nidere ịnụ, gị gbasa, ma ọ gwa gị blọk ya. Ọ dị very simple. Ị ghọtara? Ị kpọọ ya blọk, mana WhatsApp na phone number. Go ahead. Ma kpọọ ya n'Igbo ka n'oyibo. Gbawa ya n'oyibo. 091. Kwụrụ n'ọtọ na-akpọ nọmba bifo Ghana ịma na-ebutu gị na. Okay, akwụlụgo m ọtọ. Dewe fonu kpọwa nọmba. Ndị bịa n'ala. Kpọwa nọmba. 091. Wetuo n'aka kpọwa nọmba ka ị bịakwa n'nso. Bịa n'nso kpọwa nọmba. Adịghị nọmba gị mwege. Mewerekwe n'anya. Kpọwa nọmba Chineke akpọ gị ọkụ dis girl. Dewe fonu ga-aga ịla azụ kpọwa nọmba. 091 616 57 Okay. 304. It's all ya. Kpọchala. Yeah. Okay. Ngwano daalụ. Bishop, good morning. Bishop, good morning. Onye ka yiri onye mere autopsy ka ịbịa nya ntewe ndị ọzọ ọfụma ka ịbịa nga ji onye mere autopsy lekwe kpere Sorry, God. n'ọsọ ọfụma Anọghị m ọfụma. dewe fọdụ gị n'ala gị la azụ. Bishop. Amụ aka itigere na wow. No, I say no problem, Bishop. Elekpa m dị ahụ naanị ị nwere nkwụ. Bishop, isi. Elekpa m dị ama ma ị nwere ụkwụ ma ụkwụ ọrịakwa gị mma. Okwu dị m mma, Bishop. Okwu dị m mma. Were fonu gị. Ifeanyi. Ifeanyi onye? Agụ Ifeanyi. Enyi akwuo n'ụka. Emere gị autopsy guy. Mba, asị m aha mmụọ Agụ Ifeanyi. Weela ihu gị azụ. Ekpekpe ochi ihe eti abalị. Were ihu mbadamba bịa bịa ihu obobo bịa buga na street. Ewe fonu taa. Bishop ewe na-ewe. Ịcha onye nche. Ekpekpe o jidere nnọọ ka hormone breaker. Ifeanyi onye? Agụ Ifeanyi. Iwe onye ebe?
I'm onye Ebonyi State. ebe na Ebonyi, I'm onye Ntezi. ebe na ndị echi. I'm onye Ishelu East. Iji ụmụ ole? Amụbeghị m ụmụ. Ịdịkwa n'afọ ole? I'm 34. Gịnị ka ị na-arụ? I'm engineer. Injinia gị na-ele otu injinia ewu. Mechanical engineer, engineer moto. Ị na-arụ mekaniki. Ga-ese ewu injinia Ọhụrụ mekaniki. mechanic. Ọhụrụ mechanic. Ọhụrụ mechanic. Injinia agụrụ ya akụkọ nke a mụrụ amụ. Agụrụ m ya agụ. Ka obodo isi na nọnyere anyị. Anọ m Kuwait. Faịlụ ọ dịghị? Mba. Ibi ọ daala ya mbụ? Mba. Nne gị na nna gị ha dị ndụ? Mpa m anwụgo m, nne m dị ndụ. Nna gị ọ nwụọla? Ee. Dị nna ndụ. Gịnị gburu nna gị? Ọ kara nka. Ọ kara ezigbo nka ife ọnwụ. Ọnwụ nka na famili. Faịlụ ọ dịghị? Mba. Ọrịa ọkụkọ ọ dịghị? Mba. Ele ụdị amụ ị nwere? Enwere amụ atọ. Ọwara ụzọ n'ịkpa. Ebe kwagwa ala ogu. Yala amụ shọkị. Ele nke ị nwere enwe? Enwe gwagwa ala ogwu. Amụ gwagwa ala ogu. Ya wa amụ akwara na-adị na gwagwa. Amụ na-enwe ha agba. Imele nwoke na nwoke mbụ? Mba. Iji eme kamera daa? Mba, adị m eme. Ị tala akwụla mbụ? Ee. Ego ole ka ị na-akwụ ma ị tawa akwụla? Oge m tara ihe m kwuru oge ahụ 30 kg. There's all no Nigerian money. It's about 300 and something thousand. Iji atagha akwụla. Ego ị ga-eji gaa lụrụ nwaanyị ga-ewere aga atagha akwụla. Ego ị ga-eji bata na be anyị gaa lụrụ nwaanyị ga-ewere atagha akwụla n'obodo oyibo. Onye menu ngoghe ji onye menu na isi mara ngoghe ga-eyi onye adọmara na strecha. Ga-eyi onye mere autopsy. Lekwa ihe iji atagha nwaanyị nwa onye ọdọ nọ na họteelụ agbara mbọ. Ụkwụ ga-eyicha ụkwụ freedom fighter. Lekwa dị ụkwụ ị gara aga ma bụrụ chili igbe ihe tiliri ụkwụ ihe iyi n'ụkwụ. Ịmasị ụkwụ gị yiri ụkwụ onye freedom fighter. Ịma na ahụ m onye Biafra. Ere Chineke agbaghị ọkụ nwa bingo. Iji anyụ na nrọ? Mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Bishọp Mantoro ga-asị since m bido tawa nwaanyị ha ebughị ebu. Ọta na nwa, ọta na nwata, ọta na nwa, ọta na adult, ọta na nwata. Ị ga-eji okpu eme? Eji m okpu. Ị ga-enye ele odi mkpu ị na-eti? No, adị m eti mkpu. Onye kwuchiri onye ya wụ kpọkịrịkpọ. Genotype gị? Mụ a AA. Blood group gị? O positive. Congrats. Kpọọ nọmba gị. Nwaanyị ọbụla chọrọ gị ga-akpọ gị na fon. 091 57 22 40 54. Bishop Malisa.
Morning, sir. No, boge bian. Yes, sir. Okay, mani ho lai ba ga pali ha kwa. Yes, sir. Atomo chi no no ge. Atomo chi no no ge no he kuru na. Hem tro no no go Igbo. Atomo peke no no ge. Aya, the way phone na. Freebam, me je phone go afuma freebam. Freebam, me je phone go afuma. So no, ya were phone go. Aha ga. Aha m bụ Nneọma. Na mo anya. Nneọma Okoroji. Na me ja bakasi ono. Mba o. Mo ko bala ya kan tembo. Mba. E da for le. Adị m 26. Gịnị ka ị na-arụ? Ana m akwa akwa. Akwa ụmụ nwoke kọwa akwa ụmụ nwaanyị. Akwa ụmụ nwaanyị Iwe onye ebe na-erekwazi akwa ụmụ nwaanyị. Abia steeti. ebe na-abịa tọm datọchi n'ọnụ gị nọma. Ebe na-abịa. Uturu na Isukwa Ebe atọ na local government. Eziama. Nne gị na nna gị ha dị ndụ. Mpaghọwa onye ara. Mba o. Mba o. Mpaghọwa onye isi nkụka. Mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị atọ. N'ọmọdụ nwa ada ka ewe ụlụ. Ada. Ka ebe isi na-anọnyere anyị. Warri. Delta steeti. Ụmụ nwoke ole sarala gị? Abụọ. Aha ha. Emeka na Chidebere. Nọma ara gị o siri ike. No. Ị ga-eji okpu ata ka eji ata wit us. Ana m eji okpu ata. Moderator block or that person made this long something and about spirit one. Block or ya. Block other spirit. Block other spirit one. Pilot again. Mba o. No me nwere ọnụ ushi. Mba. Hai. Mba kwa o. Ị nwere ahụ ushi. Mba. Ụdị ya adịrọ. No me ji ahụ onwe gị aka n'ike esi n'ime. Mba. Imele WhatsApp otele mbụ. Ndị were otele gị gbara nwoke na WhatsApp. Mba. Ị ga-enye load mkpu ị na-eti. Genotype ọgọwọ gịnị? Ee.
blood group go